Onye ọma m, ị nụla akụkọ ndị hiri odo n'ụwa taa? Ọkọ akụkọ bụ m, Ọsọndụ Chukwuebuka. Dịka emere mmemme ụbọchị icheta ndị agha ndị nwụrụ n'ihu ọrụ taa n'ala anyị, ahụghị onyeisiala Tinubu n'oge mmemme ahụ n'Abuja, ewezuga osote onyeisiala Kashim Shettima. Onye minista nchekwa ala anyị Christopher Musa enyela ịdọ aka na ntị gaa n'ebe Shegumi na ndị ọdịka ya dị ma rụtụ aka na-enye ekperima bụkwa ekperima n'onwe ya. Ndị ụlọ omeiwu steeti Rivers amaliteghị nnọkọ ndị omeiwu taa iji gaa n'ihu na atụmatụ ịchụpụ Fubara na osote ya Ngozi Odo pụọ n'oche ọrụ ha. A ga-echeta n'abalị 8 nke ọnwa a, ha kwuru na ha ga-ezukọta ọnụ taa iji gaa n'ihu na atụmatụ ahụ. Peter Obi agaruola mgbaru n'oge olili ozu ụmụ nwoke atọ nke otu ezinụlọ dị Ihiala steeti Anambra bụ ndị nwụrụ na njinji ọkụ ọgba ahụ nke ụlọ Great Nigeria Insurance n'ime steeti Lagos. Peter Obi kọwara na asịrị na ndị ọrụ gbatagbata zara ọkpụkpọ oku ndị ntorobịa taa kpọrọ n'oge ha ka dị ndụ n'ọkụ ọgbụgba ahụ na-akara ịzọta ndụ ha. Ụmụ nwoke atọ ahụ bụ ndị a: Onyeka Ọmatụ gbara afọ 40, Nnabiko Ọmatụ gbara afọ 39 na Kenechukwu Ọmatụ gbara afọ 37. Njinji ahụ jiri n'abalị 24 nke ọnwa Disemba afọ gara aga. Ọgwụ na ụbụ akụkọ ndị ahụ hiri odo n'ụwa taa. Sonyere anyị na YouTube, Facebook nakwa WhatsApp chanel anyị na Akụkọ n'asụsụ Igbo.